ụtụtụ ọma Nigeria ala Igbo na salachi alimo ndị nwe mni una bola nuchio akwa ego ụzọ ego ha ọnụ ekwe ekele Igbo mụrụ ntị na ihu asa anyị awuchiela ọzọ na ọmarịcha ụtụtụ taa n'imeta gị mmadụ ihe omume anyị bụ akwụkwọ akụkọ na-abịara gị kpọmkwem na Radio Ka TV Radio Bejewa ha gị Radio Bejewa gbọtụrụ Darling 107.3 Igbo bụ Igbo nke ụtụtụ taa ga-adịbeghị uge n'ihi na ụlọ anyị juru eju bara bara n'oge na-adịghị anya aga m akọwa ndị mụ na ha ga-anọ n'ụtụtụ taa n'imeta gị mma n'ihe omume anyị bụ Igbo Ezukọ ma tupu nke ahụ aka bụ nke onye nke gị ahụ onye ji igu ka ewu na-eso Obinna Chineke bụ ha ugbuazị ka anyị ga-akọzie n'ụkpọmkwem n'ubi onye anyị bịara na nke ya akwụkwọ akụkọ mbụ m ji ebe a bụ akwụkwọ akụkọ Pọl ndị na-achị ehi ebidola idebanye aha n'akwụkwọ dịka otu jikọrọ ndị aka na-achị steeti nakwa Miyetti Allah kwadoro aka na-achị steeti Ondo bụ Maazị Akeredolu n'ọgbụgbọ okwu ahụ ọ kpọrọ ka ndị Fulani aha ha na-adịghị n'akwụkwọ kwarali site na ya bụ steeti ebe oke itiri oke ọchịchịrị n'ụlọ onye bụbụrụ onye isi ala akụkọ anyị nwetara n'akwụkwọ akụkọ Punch na-ekwu na achapụla ọkụ latrik onye bụbụrụ onye isi ala Shehu Shagari maka gịnị maka iji ụgwọ ọkụ latrik ego ruru nde naira 6 nwanne Obeu akọgara n'ihu kwuo na kamgbe nwa amadi ya nwụrụ n'abalị 28 nke ọnwa Disemba afọ 2018 ma rute ugbu a na ezinụlọ ya akwụbeghị ụgwọ ọkụ dịka ụlọ ọrụ na-ekesa ọkụ na steeti Kaduna gba gburugburu n'oturu ala gbakọọ ya tapịa ya si na ihe nwa amadi ya jewu 6 million naira n'ihi ya chabie ọkụ ya mana akọgara n'ihu kwuo n'otu onye si na ọ gaghị anọ ihe ihere ahụ eme ya n'ihi ya o were onwe ya dịka onye akaebe ma gbaa mbọ hụ na eweghachikwara ọkụ n'obi nwa amadi ya bụbụrụ onye isi ala anyị akwatụrụ m ụmụ nwanyị 50 iko n'ike zuokwa ọtụtụ ụlọ ohi ya ka otu nwa amadi bụ Shino Adaramola bụ onye gbara afọ 46 kpughere ndị otu ọrụ nchekwa Amotekun dịka a nwụchiri nwa amadi ya onye gara n'ihu kwuo dịka a na-agba ya ajụjụ ọnụ kwuo na ka o si enweta ndị mmadụ bụ na ọ ga mmemme na o nwere ntụghe mkpọ mmanya nwadịisi kpọrọ opu na o ji emepere ndị ọgaranya mmanya dịka ọ na-emepe mmanya ahụ na ọ ga-eji aghụghọ tinye ya ọgwụ onye ọhụrụ aṅụrụ ya bụ mmanya onye ahụ aghọrọla onye aka kpara ọ dị mma dịka anyị na-agakwa n'ihu n'akwụkwọ akụkọ Punch Anambra eyiela egwu ịnwụchi nwa amadi ya a na-ahụta n'igwe nzikọrịta ozi dịgasị iche iche onye kpọrọ onwe ya onye eze Jizọs nke dị na Mkpọ kpọmkwem na kansụl ọchịchị Idemmili North akọgara n'ihu kwuo na onye kọmishọna na-ahụ maka mgbasa ozi na steeti Anambra bụ Sidon Adịnụba onye gara n'ihu kwuo na nwa amadi ya na-emechu ndị Anambra ihu na o meziri ọtụtụ ndị mmadụ ahụta ndị Anambra dịka ndị na-etinye aka n'ọgwụ ego dịgasị iche iche n'ihi ya kwuo na gọọmenti ahụ adịla njikere imekpa nwa amadi ahụ bụcha akwụkwọ akụkọ ndị ahụrụ na akwụkwọ akụkọ Punch anyị agaghị adị ndụ hụ ndị Fulani ka ha wenara anyị ala Igbo ihe ka otu a kpọrọ South Eastern Union akụsuola ndị Miyetti Allah gaa n'ihu kwuo dịka otu a kwupụtara site n'ọnụ onye isi ya bụ Bello Gbodejo onye gara n'ihu kwuo na ala niile nọ na Nigeria bụcha ndị Fulani
n'inwe ya ebe ya gara n'ihu kwuo na ha agaghị adị ndụ hụ ụmụ amaala Fulani ewelera ụmụafọ Igbo ala rụrụ ha. Ihe mere m ji chọọ ọkwa ọchịchị onye isi ala n'afọ 2023 ihe ka Maazị Ohu Abụnwa na-ekwu. Akụkọ anyị nwetara na-ekwu ka ọ dị ugbu a onye isi oche otu jikọrọ ndị na-emepụta ọgwụ n'ala anyị Nigeria bụ Nigerian Pharmaceutical Society bụ Maazị Sam Ohu Abụnwa onye gara n'ihu kwuo na o nwere ọchịchị obi ịbụ onye isi ala ma akwado ya n'afọ 2023. Nwanne uche dị ya na ihe mberede okporo ụzọ mere sọsọ n'agbata abalị 15 nke ọnwa Disemba afọ 2020 nakwa abalị 15 nke ọnwa Jenụwarị afọ 2021 atala isi mmadụ 362. Akụkọ anyị nwetara na-ekwu n'ụlọ ọrụ Ejeayo ala anyị nwadị isi kpọrọ FRSC tinyekwara ndị ogbe ha na-ahụ maka ọnọdụ gbatagbata NEMA agala n'ihu kwuo n'ozuzu oke nwetara ihe mberede okporo ụzọ dị 684. Ntuli aka ọkwa ọchịchị onye isi ala afọ 2023 aka m na ụkwụ adịghị n'akwụkwọ mmapade posta n'aka n'ikuku na achọrọ ịbụ onye isi ala ya ka aka na-achị steeti Rivers bụ onye Sonwike na-ekwu. Bụcha akwụkwọ akụkọ ndị ahụrụ n'akwụkwọ akụkọ The Sun. Igbo ka anyị wuchie n'akwụkwọ akụkọ Trumpeta. Uzodimma agaghị anọfe ruo afọ 2023 n'oche ọchịchị gọọmenti Imo. Akụkọ anyị nwetara n'akwụkwọ akụkọ Trumpeta na-ekwu onye bụburu aka na-achị steeti Imo ma bụrụ ka ọ dị ugbu a onye omebe iwu na-anọchite anya ọgbanta votu Imo West n'ụlọ nzukọ omeiwu Senate bụ ndị Rochas Okorocha etiela aka n'ala deniresi foro ntutu taa n'ihu n'afọ 2023 ọ gaghị enwe ihe ga-eme ka ụzọ dị mma hụkwa oche ọchịchị gọọmenti ahụ anya. Ọtụtụ anwụọla dịka akụ lara n'iyi na mpaghara Ọlụ. Akụkọ anyị nwetara n'akwụkwọ akụkọ Trumpeta na-ekwu n'izu ụka anyị nọ n'ime ya na ahụtara ọtụtụ nkwafu ọbara egbe tatatata karịa aka ekpe na mpaghara Ọlụ dịka kebụkebụ a na-anụ kwuru na ndị agha ala anyị wakpuru ya bụ obodo dịka enwere nghọta ha n'etiti ndị ọrụ nchekwa ngalaba ala Igbo. Akwụghị ụgwọ ọnwa ndị ọrụ Imo tinyekwara ndị nọ ezumike nka wuchiela n'isi ụlọ ọrụ ndị ọrụ bụ sekretariat dị n'Imo dịka ha bụcha akwụkwọ ederede ime ngagharị iwe. Nwanne ọka bụkwa n'akwụkwọ akụkọ Trumpeta ejighị akwa mkpuchi ihu chefuo ịzọbata ụkwụ n'ụlọ ụka Katọlik ọbụla dị na Diocese Owerri. N'ikpeazụ n'akwụkwọ akụkọ Trumpeta ụlọ ikpe awụkwala rara ume n'ala ọzọ gbasara ọgbụgbọ oku ahụ a na-akpọ ka enye ya ọkwa ọchịchị dịka onye sinetọ ga-anọchite anya mpaghara Ọkaigwe North. Igbo na ịga n'ihu n'akwụkwọ akụkọ ndị na-agbakọ ọnwa aka na-achị steeti Imo n'ihi ọgbaghara tọpụrụ ọgọrọ gbara ọtọ na mpaghara Ọlụ ekwupụtala ọnọdụ onye anwa butezi nke nwa DC kpọrọ Caulfield. Akụkọ anyị nwetara n'obi ọchịchị gọọmenti Imo agala n'ihu kwuo na ka ọ dị ugbu a na aka na-achị steeti ekwupụtala ọkwa onye apụtara ezi na kansụl ọchịchị dịgasị iche iche enwere na mpaghara Ọlụ nke gụnyere Ọlụ, Ọsụ, Oru Isi, Oru West, Idatọ North, Idatọ South sokwa ya, Nwanne Njaba so ya, Isu sokwa ya, Nwangele nakwa Nkwere. Bụcha akwụkwọ akụkọ ndị nwetara na akwụkwọ akụkọ obi ọchịchị gọọmenti dị n'Owerri. Igbo ka ọ dị ugbu a dịka m si gwa gị na ụlọ anyị juru eju bara nke taa ga-adịbeghị oge tinyekwara isiokwu ndị akpụ n'ọnụ ebe ọ dị ukwuu ya bụ aga m aga kwọpụ aka ma chi anya lọchitezi azụ gwa gị nke anyị na gị ga-eji nọkọ taa n'ihe omume anyị bụ Igbo Ezukọ sọsọ na Darling 107.3. Teberio Darling FM 107.3 awuchiela ọwa bịara ọhụrụ n'Owerri a ụlọ mgbasa ozi kasị ibe ya izwe ngwa tinye redio gị na Darling 107.3 FM Owerri ọwa ebe azụ
FM Owerri ọ pụrụ iche n'ekiti ibe ya Akewu Chassis nwanne Osheshi yo gị makpụlanụ Darlin 107.3 FM Darlin FM redio ọhaneze. Ọ dị mma dịka m gwara gị na ụlọ anyị juru eju bara na ụtụtụ taa n'imeta gị mma Igbobi Igbo ọ ka bụkwa onye nke gị ahụ onye ji ego ka ewu na-eso Obinna Chineke bụ aha m iji gaa n'ihu n'itepụrụ gị gbaa n'ụtụtụ a anyị nwere ndewo ndị akata aka eji eje ndewo ejewa aha gị ejewa akpọtụrụ na mpaghara ọhaji egbe ma ana m etinye mkpu na-etisie mkpu ọtụtụ oge na enweghị ihe ọbụla emere nnọọ gbakọta ndị ọhaji egbe ma azụ nwere ike gaa n'ihu n'ihi gịnị na ha sobụrụ oji azụ nyere steeti Imo n'ozuzu oke ya bụ enwere m ụmụ amaala ọhaji egbe ma ọ ga-amasị m na ha bidoro kọwara onwe ha n'eze onye ha bụ n'otu n'otu. Obinna Chineke onye ji igu ka ewu na-eso Bojom onye nụrụ elu mma arụ otu ọrụ akwa mma Bojom otu aka dị nna m ịmarụrụ ụlọ aha nwụ Ọnkụ Ifeanyi Okwu JP nke si Omod Obuogwe Ọhaji Ebema Local Gọọmenti onye ụrụ na-akpọ Radio General The Voice of Ọhaji Ebema ndewo ya gazie enwekwara nna m ukwu nọ ya n'akụkụ Ogbuagụ onye ji igu ka egwu na-eso Bojom ụtụtụ ọma ekele dịrị Chineke tutu m aga n'ihu aha ya mesị ka m kelee ụlọ ọrụ abụ azụ eru ala ndị Darlin FM unu gbalịga asị m Chineke gọzie unu onye asị ya jide ka o jide mma jidenụ ke nna oji ọha na eze ndị Igbo ndị Imo onwe m Ọhaji Ebema aha nwu Chief Bright Agụ ana m echikwa na ọhabele London nọ n'ụbọchị ma akpọ onye biri ma ibe ya biri o otu a ya gazie abụkwa gị sọsọ ha na ebe ahụ kwere onye nke ọzọ nọ m n'akụkụ nna kele na ọhaneze na-ege ntị ọ na-abọọla chie aha m Comrade Ompadek Chidozie Nwosu akwana nwa afọ ụmụọkanne Ọhaji nke ụnụ ma as the most peaceful community enwere n'Imo steeti ọ na-abọọla chie ịmara ọtụ oge na-esi ụmụaka na-akpọ anyị taa elebisi akpọga anyị ọ dị mma Igbobi Igbo ndị mụ na ha ga-anọ na ụtụtụ taa n'imeta gị mma n'isiokwu akpụ n'ọnụ ma tupu anyị aga n'ihu kọwa ya bụ Aki Nsugbe enwere aka na-achị steeti anyị nọrọ kwupụta ọnọdụ onye apụtara ezi kọfị n'Ọlụ n'ihi nsogbu enwetara na ya bụ mpaghara obodo amaghị m otu o si nweta ya bụ isiokwu na-akwadoro ya kọfị iji gwa gị eziokwu Obinna Chineke emepere m igwe na-ekwu okwu a na-akpọ ịntanetị n'abalị echi gara aga ma ahụ na nsogbu dị na ndị nchekwa na ndị amị Naijiria ga-egbutala onwe ha dịzie ka ebe a na-alụ ọgụ Biafra na Naijiria and ahapụ ihe a ụwa ga-abụ ka esi agba egbe ka esi egbu ndị mmadụ ka esi egbu ndị amị na-egbu ndị civilian na-egbu ndị sekuriti ahụ ga ile anya ga mara na nsogbu dị ekele Chineke onye dịka Paul the magician o kwuru okwu ya n'ụtụtụ taa kwuchie ya ike so ihe a gọvanọ megara ka a ga-esi mee ka udo dere ọ bụrụ ma ya hafụ asị ndị mmadụ ga maka ha si chọọ ụwa ga-agbụ so ọ ka mma na etinyere ihe ga-eche eki ka nsogbu aghara edinaga n'ihu ndewo ọ kpadị ka ọtụ n'ime ha bụkwa ndị ntorobịa anyị na youth dịka anyị nwekwa eleghị nwere ike igwu eziokwu mgbe ọbụla etinyere kọfị ọ iji mee ka enwe udo dịrị na ndị mmadụ bịa na-agagharị a ga-enwe ezigbo nsogbu mana n'uche nke m ọrụ ma ọ ga-ekwe mee aka na-achị steeti nwere ike ese ndị agha ha apụtụgodi obodo ọrụ ahụ hapụ laghachi na baraks na ndị agha hapụgodi obodo ọrụ mana kọfị o tinyere kwa mma ọ dị mma ọ dị mma nna m ukwu Chief Bright Agụ ọ ka bụkwa okwu ọlụ ka anyị kpọrọ ọnụ n'ụtụtụ a ọ wụ eziokwu ndị kwuru ekwu bụ ụmụnne m ekwutachala ya
ọkacha nke Ompadek ọ sị na ọ wụrụ na ọ ga-ekpeme na ya ga-asị nna anyị ukwu gba ndị agha ka ha laghachi azụ agwakwanụ ndị okenye obodo ọbụla nwere okenye a na-anọ n'ụlọ iwu amụọ na ọbụ agba ndị okenye ha leba anya mana ka emego ugbu a asị na ndị agha na ndị ụmụ okorobịa na ndị nche na-alụ ọgụ anabatachaghị m ya. Ihe m nabatara dị ka onye isi anyị na-achị Imo steeti si onye apụtala ezi o mee na ihe o kwesịrị ime ugbu a dịka onye nna. A na-asị na ajụ nwa ọkụkọ atacha ebe bịara buru ọkụkọ ụta ajụma nwa ọkụkọ gịnị ka ị chọ ga-agawa ebe nọ. Ugbu a zuwe oge ọnwụ na nna ekwu na-achị Imo steeti dịka o si eme emereme ya leba anya n'ihe mere gba ndị agha sị ha ga-anọrọ tugodi abịa jụwazịa gịnị kpatara ihe a. Ndị agha unu ekwesịghị igbu ndị unu bịara ichekwa ihe anyị ji wụrụ civilian ndị nkịtị nọrọ n'okpuru unu oke unu chekwa anyị makwa na owu ndị nkịtị anyị ekwesịghị igbu maọbụ ileda ndị a na-echekwa anyị anya ọ woto ha m n'ọnụ ugbu a. Ọ dị mma ya dịkwara gị na mma Chief Bright Agụ. Dịka anyị na-agbakwasị ụkwụ kpọmkwem na ihe metụtara ọlụ ka anyị gwerezie ọnọdụ abatazie kpọmkwem n'isiokwu akpụ n'ọnụ. Dịka m si ekwu na-ekwusighị ike Ọhaji Egbe ma abụrụla otu obodo a maara nke ọma na-akụtara steeti Imo ọtụtụ ihe akụ na ihe enwenwe. Abịa n'ala anyị Naijiria enwere mpaghara na-akpọ Niger Delta ya bụ ebe a na-egwupụta mmanụ ime ala ọtụtụ gasị iche iche mmanụ ọnatarachi. Abịazie gedegede na steeti Imo Ọhaji Egbe ma bụrụ ya bụ oji azụ mana ọtụtụ oge ya dozie nnọọ ka ya bụ ngalaba a na-akpachapụ ha n'akụkụ. Ọ bụghị mụ abụ onye ọdụrụ ikwu n'ihi na ọ bụghị mbụ onye na-ekwuchara ndị Ọhaji Egbe ma ya ka anyị ji kpọọ ụmụ amaala Ọhaji Egbe ma ka anyị nụrụkwa n'olu ha marakwanụ ebe o si metụta ha marakwana ebe a ga-agbata ọsọ enyemaka mara ma ihe ọ gazichara ha. Anyị nwere ike na-emetara ha ebere na-amaghị na ha na-eri bubu na-eri chacha. Ya bụ na ọmarịcha ụtụtụ taa ka anyị ga-anọ nnọọ leba anya n'okwu metụtara Ọhaji Egbe ma aka nri aka ekpe. Aga m agbapụ aka ahịa ngwa ngwa lachitara azụ emetụla redio gị aka n'ihi na ị kwesịghị ka akọrọ gị ya bụ okwu akọrọ. Echefula na nke ole Ifeanyị Okwu JP onye na-anụgbu olu ya na-akpọ anyị nọzi gedegede na studio anyị. Chief Bright Agụ nọkwa ebe Ompadek n'onwe ya nọkwa live and direct na Darling 107 kpọm atọ. For your stone-coated roof tiles, marble, granite, and all tiles, aluminum profiles, foreign doors, and all sanitary ware, go to Kendespo Nigeria Limited. For these and many more, for affordable price and quality, you'll be satisfied. Come to Kendesmond Industries Nigeria Limited for your stone-coated roof tiles, water collectors, aluminum profiles and accessories for your windows and partitions, stainless steel pipes and accessories for your staircase and handrails, PVC ceilings, marble, granite, and all kinds of ceramic tiles, as well as foreign security and bulletproof doors, steam bath, jacuzzi, shower cubicles, complete sanitary ware, sale and installation, all at prices and quality that will satisfy you. To get these and more, visit the new ultramodern 3D building materials and finishing plant. How come your electricals and electronics are so durable and effective? Ever heard of AO Emaco Plaza? AO Emaco Plaza, 5080 Huba Street by Tetlo Road, Owerri, is the place for electricals and electronics. For those with highest taste in electricals and electronics. Welcome to AO Emaco Plaza, dealers in all types of electrical appliances,
Electronics like home theaters, TVs all sizes, fridges, freezers, generators, office and household furniture, garden lights, switches, sockets, Italian chandeliers, distributors of Nigerian wires, cables and armored cables like Cabel, Metal, Berliak and Coleman wires and cables. What are you waiting for? Rush now to AO Emaco Plaza, 5080 Huber Street by Tetlo Road, Owerri. Phone 0803-7213214. Email emacoglobal@yahoo.com. Emaco Plaza, 5080 Huber Street by Tetlo Road. Your one-stop shop for quality cables, fittings, electricals and electronics. Twisco, power your dream. Jake, Papa Emeka, ever since we started taking super bitters, we don't go to the hospital as we used to. My dear, it marvels me. Super bitters, also known as Aquarike, really works wonders. I can confirm that super bitters is a good mixture of African roots and herbs. It is duly approved by NAFDAC, and above all, it detoxifies your body. All thanks to super bitters. No wonder everything has changed about you ever since you started taking super bitters. You now look younger, stronger, healthier, and you don't disappoint in the other room. I beg, let me send one to my brother, my sisters, my father, even my mother. No, just send to your whole community. They should go and buy their own job. Super bitters, also known as Aquarike, is available in all the markets in Owerri, Imo State, as well as other markets in Nigeria. For inquiries, call 0811-359-1568. Go for the good life today. Go for Super Bitters, also known as Aquarike. Super Bitters, I beg, make you enjoy your life. They go. La uno like pattern. If I didn't mananya money, she left to chop butter food. Enjoy your life, listen to your house, you do. Man, delicious food and restaurants. Delight your family mood with delicacies at Mangrove Delicious Foods and Restaurant. Your family and friends must be satisfied with a finger-licking nutritious fresh meal, both African and continental dishes like shawarma, ice cream, popcorn, our yummy tasty fresh bread, mangrove bread, pastries, and delicious hot meals. And at Mangrove, you can get refreshment at the peak with recreational services. And we also offer home delivery services. Visit Mangrove at plot F/27 Housing Area B, New Owerri Capital Territory at Renter Roundabout, Summer 4040 Roundabout, Owerri, Imo State, Nigeria. Or call 070-8894-8849. Mangrove Delicious Foods and Restaurant. Lots of love. Have a big Christmas and a fearless New Year. That's right. It's a season to be merry, and most importantly, it's a season to stay fantastically refreshed. From every one of us at Right Foods, we're wishing you a Merry Christmas and a Happy New Year. Have a big Christmas and a fearless New Year. There's a new event center in town. Please, can you tell me about it? Big Point Event Center, the excellent choice for your weddings, conventions, parties, concerts, and conferences. We offer great fully air-conditioned spaces over 2 floors, 24-hour power and water supply, high-spec chairs and tables, drinks and food storage rooms, changing rooms, parking space, and so much more.
Book by lunch date, 30th January to get 20% off. You can locate us off Port Harcourt Road by Max Aluminium or call us on 0704 539 1360. Big Point Event Center. Make a big deal about your event. Vacancy, vacancy, vacancy. Collins American International Academy Owerri is hiring individuals with Bachelors of Education (BEd) in CRK, Christian Religious Knowledge, Guidance Counseling, Stroke Psychology, and drivers are encouraged to apply in person. Please come with your CV to number 2 Odesi Street, Irete Owerri by Vinyl Aluminium. Collins American International Academy also wishes to notify all visitors to wear their face mask. For more information, please call 070-6658-8564 or 090-7318-2035, 070-6658-8564 or 090-7318-2035. Darling FM 107.3. Ọ dị mma, anyị alọghachitela azụ dịka anyị gbachapụrụ aka ahịa, ma tupu anyị agbapụ aka ahịa akọpụtara m gị ọtụtụ ndị mụ na ha nọ n'ụtụtụ a imeta gị mma n'isiokwu a akpụ n'ọnụ, mana echefula na ọ ka gwara otu onye ọzọ ị na-anụ olu ya kwamgbe mụ na ya nnọkwa ụsọ anyị nọrọ n'ụtụtụ a. Ezigbo okorobịa onye ji igu ka ewu na-eso Obinna Nwanda Chineke. Olee otu ọgụkọ ma mara gị mmanụ makwara gị mba azụtọ na gụta eri mago onwe gị kwa ya gazie. Biko ndị Igbo ekelela m unu, ndị ọha ji niile udo dịrị unu, ndị aba akụrụ onwe m ndị m na-anọchite anya ha ekelekwala m unu, ndị ezinụlọ Darlin otu efu asaa kpọm atọ Obinna Chineke asịmudo dịkwara gị dịka anyị si mara ihe wụ ọrịa njokoro ụwa ihe wụ oge ya ya wụ ndị ụlọ ọrụ ahaziri ha ahazi ya mere anyị niile abatachahụ ka ọ ghara kwadịrị ka kpakeje m n'akụkụ masịkwa ka anụkwu olu m ka ndị ụlọ akụ na nwunye m ịnụ n'olu m ịmakwacha abịara ma bịa ka ọ gharakwa ịwụchabịa hụ m gị na ụmụ gị ma harasị biko ndị ọha ji unu gezie ntị ama ụmụnne anyị pịara aka họrọ ga-ekwu anụ ụka taa ga-ekwu ihe nnụ ga-anụ ga-anọchite anya na a ga-anọchite anya ọfụma. Nna m kwuchi Bright Agụ, Uncle JP and nwa ntorobịa ịma ihe ọbụla emege ma ndị ntorobịa anụhụ ya na-ezu oke Comrade Dompadek ewekwa onye ntorobịa ọzọ ọkpụ otu ohere ahụ ma emechakwa ọ ga-ekpukpe a ga-akpọbatakwa ihe okpukpe aha ya. Nnụ gaa n'ihu geenụ ntị ọfụma ya gazierenụ n'aha Jizọs. Ya dịkwara gị na mma. Ka o si na-adị ka anyị gbapụ ya ọsọ, Uncle Ifeanyi Okwu JP ọ dị gị oge nwa ga-ebu ụzọ kọwara anya wake nsogbe ebe a ga-eleba anya gbasara ọhaji egbe ma ọ mara gị n'aka dịka onye ndu. Ndewo nọ ndị ọhaji ebe ma ndị nwe m ndị ọhaji ebe ma nkwu ọhaji ebe ma ekwuga m ọhaji ebe ma ọhaji ebe ma aga m agụcha unu otu ọhaji ebe ma wụ bekee na-akpọ anyị Food Basket of Imo State, ya wụ ndị ị na-arụpụta ihe Imo niile ị na-eri. ọhaji ebe ma ọkwanụ ndị ekwuru maka anyị nwa tie Imo steeti na ihe a na-akpọ oil producing area, ya wụ ndị na-arụpụta oil. ọhaji ebe ma ọkwa ebe nwere ada palm na ọhaji ebe ma na-enweta mmanụ n'elu, anyị na-enweta mmanụ n'ala. ọhaji ebe ma ọkwanụ ebe enwere ihe dị iche iche, akpụ,
garị na akpụ n'otu ji na ebe ahụ ihe ọbụla ha na-eri eri ebe na ọha jebe ma ị ga-enweta ya ka m si kọwaa ya ka anyị nakwa aga n'ihu a gara ekwu ihe gbasara ọha jebe ma na ebe ọ na-akpagbu anyị na ebe ọ dịkwa na anyị mma ndewo na ọha jebe ma ndị nwe m ndewo ya dịkwara gị na mma Uncle Ifeanyi Okwu JP Chief Bright aga nwere ọtụtụ ụlọ ọrụ dịgasị iche iche enwere Watersmith enwere Adapam na ụmụnne ụlọ ọrụ ahụ enwere ntụnye na mmetụta dị mma ebe ndị ọha jegbe mmadụ maka ya na-akpọ bịagịrị agụ a na-egbu ya nna Obinna nwa Chineke onye ji igu ka egwu na-eso a sị na ekele a na-eju afọ ndị ọha ji ebe ma ndị nwe m ndị Imo anyị bịara ka anyị keleekwanụ n'ihi ọtụtụ n'ime ndị Imo na-enwe mmekọta pụrụ iche ebe ndị ọha ji nọ. O nwere mgbe anyị bịara na studio ndị Darlin FM n'oge gara aga anyị abịa rịọ ndị Imo arịrịọ gbasatara otu nghọtahie pụtara oge ahụ. Ana m eji ohere a na-ekele n'osi Imo ndị nwe m mekanụ mụọnụ zụọnụ ihe dịrị unu mma unu wụ mmadụ. Abịazịa na ihe gbasatara ọha ji ebe ma ụkwanụ obodo mụrụ m ụkwanụ ihe anyị kpụrụ bịa n'ụbọchị taa. O nweghị ihe ọzọ anyị kwuga gbasatara ọha ji ebe ma awụhụ ndị Igbo na-asị eme nwaanyị ka emere ibe ya obi arị ya mma ya ugo igbu anụ were ukwu ya nye nwaanyị. Nke ọzọ awụrụ ugwu mkpemkpe oyi ihe kpatara nwaanyị ekpere nwaanyị ibe ya amụọ ya. Ndị ọha ji ebe ma rịọga ndị na-achị achị n'elu mgbalị ndị na-achị achị sị meenụ ndị ọha ji ka emere ibe ha ele ka emere ibe ha ndị esi n'ebe ụlọ ha egbupụta mmanụ ala. Chineke kere eluigwe n'ụwa mana ihe o jiri kpe ka esi n'ọha ji egbupụta mmanụ ala abịa n'ụlọ ọrụ dị iche iche ndị dị ka Watersmith ele ka a ga-ekpughara ibe ya. Enwere rọba esteti buru ibu nọ na ọha ji ebe ma ọ nọ n'Oboti in particular ma ọ bụrụ ndị oyibo abịa nwee Adapam mgbe niile ka anyị na-arịọ arịrịọ sị emezie ụlọ ọrụ Adapam nye ya ihe ọ chọrọ. Ụlọ ọrụ Adapam ga-enye obodo anyị awa obodo ọma Chineke kere ọwụ Imo steeti sọsọ Naijiria mmanụ ha chọrọ mmanụ nkwụ. Maka amatala m mgbe nna m kwuru sị o nwere otu obodo si esi bịa na-awụghị obodo Naijiria ha bịara Adapam were mkpụrụ nkwụ laa. A na-eji ya mara Malaysia taa a na-agụ ha dịka obodo kpa ego n'ihi otu ha siri hazie mmanụ mkpụrụ nkwụ ahụ ha bịara na Adapam ọha ji were eji otu ahụ hazie ihe ọ garị mma ka m jidegodi ebe a. Ọ dị mma ya dịkwara gị na mma Chief Bright Agụ ọpadego ọtụtụ oge ka anyị na-akpọ ụgbọ oku nwa sokwa na-eti ya mgbumgbe ahụ ka akwalite kwado ụlọ ọrụ Adapam. Arinze aka na steeti anyị ndị ahụ ụzọ dị mma emepere ya bụ ụlọ ọrụ nke a ga-abụ ihe dịka ọnwa 7 maọbụ ọnwa 8 etutere n'ọrụ ọnwụ ụlọ ọrụ Adapam. N'uche obi gị ọ dịghị nnọọ ka ụlọ ọrụ ahụ enweela ahịa ọma ha zụtara ndị ọha ji egbe ma ka anyị bido na ọha ji Turuzie steeti Imo. Ogbuagụ onye ji ugewu na-eso imeela maka ohere ọma inyere m ịmara ka anyị na-eshi ekwu that gọọmenti anya ahụhụ press singers gọọmenti mee nke ọma anya sị na ha mere nke ọma ha mere nke ọjọọ asị na ha mere nke ọjọọ. Ihe gbasara Adapam ekwuwe ya chi ga-eji chi ga-abụ ịma na ọchịchị gara aga ọchịchị Okorocha mebiri that place o mebiri ebe ahụ ha chọtara ebe ahụ dan ebe ahụ gwụrụ agwụ onye ka chọọchọ ya ọpụ. So ọchịchị Hope kwanụ na ofu ihe o mere nla ekechara maka otu o siri nwee ịhụnanya ebe agrikọlchọ nọ ihe ọrụ ugbo. So bịakwanụ ozugbo ya bịa họpụta onye mara na nga oriri na ihe gbasara agrikọlchọ nwa nwanne anyị nwoke Honorable Dr. Godes Mobodo si ya lekọtawa the place anya ịbakwana ebe ahụ na dutu ebe ahụ bịara bịa nwụọ abịa reactivate ebe ahụ dịka ndị oyibo na-ekwu. And mgbe ọ batara ya ayọ gọvanọ si ya biko ụmụnne anyị ndị achụrụ achụ ha dị 400 in number
ya yọọ gọvanọ si gọvanọ biko kpọchite ndị ahụ akpọchite ha and ma administrators ahụhụ magicians anaghị ewere ihe bit by bit so akpọchite ha since that time a na-akwụ ha salary ha otu o si kwesị then adapam since o mena like 12 years onweghị onye gara that place ga mee pruning ọ ga-agbuchi ọhịa ọ ga mee anything but as I'm talking to you now even milu a short milu down but milu na ọrụ ọrụ then ime ọhịa nọ dia asụchachala ya then pruning emechala ya pruning you can go there and verify so small the place ede ka ndị oyibo na-asụ ị na-achịkwa anyị n'ọwụ na 8 months ka o ji sụọ ọrụ no the place is gradually coming back to life. Epuga him like a politician. Epuga like a concerned citizen. Politician, they concerned citizen. I'm an activist. So epuga him can be a president governor, or be a president, the general manager, or anybody. Him go ihe ways woku. Geba or me gala eba hon hereka 8 years ago or 4 years ago 5 years ago. That when eba hon na. Ya ko di bo o de no ka ada pam ono ogogo kwesere no ka government kwesịkwara itinye aka n'ime. Ihe no dia o government na abarala ngike ha. Enwere ihe karịa aga no na state. Government gbalega. So ha chọgazi o support mụ na gị. Like government tiga mkpu say ma ndị na-aga dị na-ezo oshi mkpu ma ndị na-eme ihe niile datụ ndị ahụ stop ga-enye aka kwalite ebe ahụ. Ọ dị mma anyị ga-enye ọhaneze ohere ka anyị nụtụ uche obi ha. Anyị chefula kpọmkwem na isiokwu akpụ n'ọnụ bụ nke merụtara ọha ji egbe ma ya bụ akara ekwentị ga-eje nweta anyị n'ụtụtụ aka bụ 0813555 n'olu ndị 08150501073. Ịbọlachi. Hello. Good morning. Ụtụtụ ọma. I'm calling from Abedema. Obi the autonomous community, the peaceful community in the state. Dị mma, gaa n'ihu. My name is Hillary Kingsley Chidi. Gaa n'ihu Hillary. Ihe nwanne m nwoke Ampada Ekukubi about ihe mega na farm. I was very disappointed that the managing director of Ada Farm, Honorable Godwin Mobodo, what is happening is not what we expected. Kwa kisuba kwa neze warawa. Ele ihe o mere onyola nso n'ọta. Excuse. How do you be ma? Put at so for a few days now. 3 days ago. But what happened? Hello? Hello. On Thursday, that is what happened at Adapam. On Thursday, some life was lost in Adapam. Why the managing director of Adapam not do anything? He only covered. There's no newspaper publication. There's no announcement. There's nothing. That is some people born in another part. Someone will be from Saturday before he wrote 1 or 2 paragraphs on WhatsApp around 10:56 p.m. on Saturday night. How come some people born in another part? Instead of the managing director to tell them to FBC, he left the victims at St. Anthony's Hospital, Amaba, which the hospital doesn't have where equipment to survive, to treat those victims. Until on Saturday, one of the victims died. Ole mmadụ ole nwụrụ? Hello? Mmadụ ole nwụrụ na Saturday? One person died. The remaining victims, that their illness, their condition is not critical. He not feed them to FMC. If you go to FMC, their condition, they find themselves is critical. What I'm asking that if those people are related to him. Ọ dị mma, anyị nwetala isiokwu oge ekpu n'ọnụ. Ama ma o nwere onye nwere ike itinye ọnụ na isiokwu a. Itinye ọnụ, ọ kpọrọ m aha and ihe akwụrụkwanụ n'isi. Yes. Na mbụ
achọrọ m ikele the boy n'ihi na ndị oyibo say that mmadụ nwere opinion nke ya ọ dị entitled to his own opinion. Achọghị m ebe ya bịa kwuwa ka anyị kwuwa naanị Adapam maka na n'ihi na enwere ihe karịa a ga-ekwu. This same boy kwuru ihe a na ịma ma onye mpaka onye ama m onye ọ kpọrọ m ama m ojigbo ama m onye very very well ama m onye ọha jiri ebe ga-akpọ ya boy ama m onye ọwụ ama m in person. So this boy now he's sponsored n'ihi na o nwere ndị ọga ya ndị dewara Adapam the condition already today. Mana ekwe gbasara ọ ntụ aka maka ọ rụtụrụ ọtụtụ ihe aka enwere ọ sị na akpọgara ha n'ụlọ ọgwụ ma akpọgara ha n'ụlọ ọgwụ adịgboroja tupu ọzọ adịwa FMC. Let me hear it. In the first place, number one, nwa na nkwuru ihe a ọhụụ PRO of Adapam ọhụụ Adapam staff. Mana ọkwa concerned citizen dịka go onwe gị kwa mgbe ihe mere ọ bịaghị ụdị a ihe o mere ya anụ data enwere ihe mere this boy gaa na Facebook gaa post na mmadụ 7 nwụrụ mana o kwuru gba n'otu onye bịarụkwa na ibeghị ya na si na ihe mụziri ofu onye and ndị ọrụ gawo any day n'ọkparị hụ ọha dị mma politicians he will not be happy. Ọ dị mma and nwere ndị sponsor ga ya ọ dị mma ọgụ Ifeanyi Ogujebi na-ekwu isi na ọ dị ka onwe ọ chọrọ itinye nnọọ onye ji igu ka ewu na-eso ịma anyị na-ekwu ya n'eze gwara awa onye ihe ọmara dị mma onye ntụkwara dị mma ya gbanyụọ redio maka agbalị ka iwe isiokwu otu a Ọpadek ekwuola okwu otu a onye rọkwara agba Adapam ụkwụ ada ebe ahụ na-agba ya ụkwụ mana iji kwuo ka iwe eziokwu ihe anyị bịara taa awụchahụ maka ndị asịdịtị nwụrụ ebe ọbụla a na-arụ ọrụ mụ arụ ọrụ na federal gọọmenti ebe a na-enwe ihe mberede ọ na-eme stedi onwere ga-asị na ya wụ mmụọ ị ga-egbochi ihe mberede so ebe a na-agwa anyị na o nwere ha general manager imere na ometahụ ka ometahụ general manager ahụ dọkịta ọkpa onye a jee St. Anthony's Hospital na Amafọ ọ na-akpọ Akwaka Hospital ọnwụ Kwaka Hospital ndị mmadụ na-eji ebe ahụ na-anara General FMC so general manager gbalịrị ebe ahụ so ka anyị hapụ ụkwụ ahụ gbazie ha anyị kwuru bịa ka m gwama gị ihe gbasara ihe anyị kwuru bịa ebe a iji gwa gị eziokwu anyị nwe ọkụkọ ị na-eyi akwa anyị hichaa akwa abịa chitu akwa niile ahụ anyị eghị m akwa ọzọ ọha ji ebe ma hụ ndị ọ na-agịru ebe ahụ na-aga ahụ ndị yutu anyị ha na-akpagharị enwe ọrụ enwere oil company enwe na ozuru more than 3 oil companies anyị nwere that place mana nwoke ndị ebe ụlọ anyị na-arụ ọrụ dị a gaa bịakwa ihe gbasara ụzọ anyị shikwara na Avụ Junction jemakwala Adapam agba gị na o nwere ndị dị ebe ahụ ị ga-ekpe mana ebe ahụ ebe a na-esi na-eweta ihe a na-eji na-akpala Imo steeti nri o nwere ebe anyị na-akpọ Avụ River ọ na ha ebido mmiri ebido n'ugbu mmiri na ha achọ ibido ugbu a Avụ River a gakwa bịa toro ọ ebe enyi m nwoke Fidel onye na-eke ọ ebe oshibia vileji ya iru ebe ahụ oge erumla mmiri lọda na nsogbu so ihe anyị kwuru bịa ebe ahụ anyị nwere ihe a na-eji akpala ọha Imo steeti nri ekwuola Bright Agụ ekwuola maka Obote rubber plantation ekwuola maka Adapam enwechara ihe ndị ọzọ dị otu ahụ ha anyị na-ekwu okwu leta mana ọha jebe ma anya ile ọkụ ka anyị nwere webe ụlọ anyị na ọsọ mbọda na individual eyo mma na a na-akpọ John emere nyere ya ọkụ ahụ oil company sa ndị anọ anakwana hapụtasị ka ha kwụma n'anya ụgwọ ọkụ ọ na-eme ụzọ anyị adịghị mma anyị enwee mmiri ndị ọbụla nwere mmiri self effort ndị gbafere mmiri n'ụlọ ha ihe anyị kwere bịa ihe atawụ gọọmenti cheta anyị asị hụ na gọọmenti a na-agbalị a na ha agbalị mana arịbe ha agbalịcha ọ dị mma ya gazie Chief Bright Agụ nwere onye na-anọchite anya ọgbanta vootu ndị ọha jegbe ma ọ pụtara na ọ naghị eme ihe a tụwara anya n'aka ya mere ahụ ha jegbe ma jinere otu ọnụ asị gị kwuo ndewo Obinna nwa Chineke Ogbuagụ onye ji igu ka ewu na-eso ya gazie asị na ekele na-eju afọ ndị Imo ndị nwe m ekele n'uo onye dịka a jụrụ ajụjụ onye na-anọchite anya ndị ọha ji egbe ma na Imo State House of Assembly dịka anyị kwuru otu ihe m ji na-eweliri ụlọ ọrụ aka elu ndị Darlin FM ebe ọla ngara masị na ha tiga ịgba ha ma ihe ha mega o nwebekwana ebe m kwuru ya
mmadụ asị m mba owu na ihe ha na-ekwu owu ihe ha hụrụ ha na-enyekwanụ mmadụ ohere ka onye ahụ kwuo ihe ọ hụrụ onye a na-anọchite anya Ọhajiegbe ma n'Imo State House of Assembly anyị awụghị ndị ndọrọ ndọrọ ọchịchị anyị anaghị ekwu ka mmadụ too anyị ma ọ ka anyị katọọ mmadụ. Nwoke ọma mgbe m nụrụ aha ya alụrụ m ọgụ n'ihi ọnwa afọ Ọhajiegbe ma soro gbaa mgba kwuo ka mgbe ahụ sị m nụrụ aha ya mgbe a sị na e nwere ndị ya na ha nwere okwu ha ga-ati ya na sel. Ekwuru m mana ikuku ekwuru m ya na ndị ka edemede a na-akpọ newspaper so ọ bụrụ na e were onye a tinye na Honorable Hecklus Okoro etinye ya na sel n'ọwa Ọhajiegbe maka etiri na sel ihe ọbụla merenụ na anyị ekwesịrị ịkpọpụta ya gwa anyị ihe o mere kụzie ya ekụzie. Ọ mgbe m nụrụ aha ya n'ihi ọwa onye Ọhajiegbe ma ọ ya ka m jiri kwuo ụka mana ọ wụrụ ke mgbalị ihe gọọmenti ga-emere ndị Ọhajiegbe ma ọ gwụchala amaghị m ma ya kwuo ha eleda ya anya o nweghị ihe ọbụla o nweghị ezigbo uru ọbụla m ga-asị anyị ritaga na nnọchite anya nna ikwu ahụ Hecklus Okoro nọchitaga anyị o ebe a ka m ga-ekwuta mana ebe ọzọkwa m chọrọ inye aka dịka m sị na ihe anyị bịara wụ ọdịmma onye ihe ọdịmma onye azụ dịka m kwukwara ugbu a na ọ bụrụ na onye a etinye ya na sel ma wee megbu m ya n'ọnwụ ndị Ọhajiegbe maka emegbuga ma na-asị ndị Igbo na-asị na nwatakịrị ma ọ bụ mmadụ anaghị echefu ọhịa ọ bara n'ime ya kpata akwụkwọ ọkazi ọ naghị echefu ya ngwa ngwa. O nwere otu gọvanọ chịrị Imo steeti ọ bịara lechaa ndị Ọhajiegbe ma amaghị m onye ọwa aha ya ka m na-anụ n'ihi mgbe ahụ ọ chịrị Imo steeti ọ chịkwara m anwụ afọ Imo ya bịa sị na Ọhajiegbe ma eshila ebe ahụ weta otu ihe ejiri zụọ ya mgbe ya na-aga ụlọ akwụkwọ ya bata kpọrọ ụmụ afọ Ọhaji mmadụ ole na ole gaa tinye ihe a na-akpọ emewa ihe a na-akpọ ESCO meeting ya wụ mgbe ndị Ọhajiegbe ma bidoro bawazie na ESCO meeting ahụkwanụ na ha gbọrọ ihe ewu na-eri ha ma ihe ha mega gọvanọ ha na-akpọ ya Nnaikwu Achịkụdenwa ị hụrụ na ekwuma n'okwu ugbu a ma echeta na ndị Igbo sị ọhịa nwata abara n'ime ya kpata ọkazi nọ na-echefu ya ngwa ngwa. Ọ dị mma ndewo nke a bụ eziokwu. Aga m azụ otu ọgbụgbọ oku nwe ike gbapụ aka ya Ịbọlachi ya gazie gaa n'ihu ị nwere nkeji 20 gaa n'ihu Dr. Nelson. Ihe m na-akọwa ihe gbasara ọrịa na-enwetaga n'Ọhaji dịka na n'Ọhaji a na-enweta ihe niile ebe e nwere ihe dịka Ada Farm a na-ekpopụta akpụ na Ada Farm adị nwere ọrịa n'Ọhaji ọtụgide n'ime Ọhaji enwetara ọrịa a na-akpọ ndị isoma na-adị arụzi ọrịa na ọrịa kọntịnent nọ n'Ọhaji abịa na Ada Farm eme onye Ọhaji arụghị ọrụ nga abịa na Ọhaji road ahụ ndị isi nọ na-agba na-aga dị obi ka anyị gbapụ aka ahịa anyị na-alachite azụ 107.3 Capital City Estate na Capital City Estate anyị nwere Oakwood City nke dị n'ebere Deeper Life Campground Avụ Owerri Imo Steeti. Anyị nwekwara Rosewood Estate nke dị n'ụzọ esi aga Ụmụkanne Obinze Road Owerri. Anyị nwere Jonipa Plus nke a bụkwa property anyị ọzọ na-ere ọkụ ọ nọ n'ụzọ ahụ shiri Port Harcourt
asụfụ otu ihe ọrụ nwanne akwa mma dịka anyị na-aga n'ihu na nke ụtụtụ taa imeta gị mma oge abụghị nwanne anyị asịkwarị na oge bụ nwanne anyị akwa anyị aka ekwuru ihe agawa n'ihu mana otu nkwa m na-ekwe gị nnọọ bụ dịka anyị sụpụrụ otu ihe ọrụ anyị akwa mma anyị ga-alọchitekwa azụ oge mgbe ụfọdụ lebakwa anya n'okwu metụtara ọha jegbe mana kwa ọtụtụ obodo dịgasị iche iche bụ ndị na-akpọ ọgbụgbọ oku ka gọọmenti gbatara ha ọsọ enyemaka ma tupu anyị ala aga ma chee enu na nkenke okwu ikpeazụ ndị ọbịa nọ n'etiti anyị Uncle Ifeanyi. ndewo onye ji igwu ekelere gị maka nkwado i nyere anyị ka anyị bịa ebe a taa bịakwa ihe gbasara ọha ji egbe mana ka m na-ele anya na nwere nwa okorobịa na-asị m na Facebook si ọnwụkwa kpuchia isiokwu gọọmenti ha mee ha anyị na-ekwu so ha anyị na-adọ Chineke gọọmenti ma ihe anyị na-ekwu ihe na anyị ọnọdụ a anyị gakwa abịa chi ọzọ ka ha cheta anyị ka ụmụaka anyị ghara ịbịa na-evu mma na-evu egbe na-achụgharị gọọmenti ha meghere mma ụmụaka anyị ga-adịrị duu. ndewo Chibright Agụ na nkenke onye ji igwu ka ewu na-eso na-eme na ndị Darlin FM ka m gwere ohere a kelekwanụ obodo ọma m siri pụta ndị ọha ji egbe ma ọkacha nke ndị ọha ji Consultative Forum ndị were otu olu were otu obi kpọpụta nwaanyị nwoke Honorable Barrister Kevin Ogwu si ya dume anyị ekele derenụ were n'otu obi were na ịhụnanya gama na-eme n'o ọ dị mma n'ikpeazụ na nkenke ọmbadek ka pịachi ugbu a achọrọ m ohere a kelee gị kelekwa ụlọ ọrụ Darlin FM ndị Igbo na-asị kosita dị mma eji m aka dat siri today gawa n'ihu da gọọmenti ga na-ewetara anyị ihe ọma ma enwere okporo ụzọ meme ihe ma iwetara anyị ọkụ eletrik ma inye ụmụ anyị ọrụ bekee ọkachakwa o nwere here m mkpa ụmụ ọkana General Hospital ebupụrụ n'oge Okorocha then ha sị na ha ga-ewetara School of Nursing so a chọrọ nke ụzọ dị mma gọvanọ anyị ka ọ bịa make sure that School of Nursing completed the project. ọ dị mma nnọkọ anyị na unu ga-adị ka echi maka na echi anaghị agwụ agwụ ije anyị na unu ga-abụ ije mmiri anaghị echi mana ije nkụ na-echi echi ka ọ dịkwa ugbu a ruo mgbe ọzọ Igbo bụ Igbo na aha m onwe m onye ji igwu ka ewu na-eso Obinna Chineke Paul the Magician.